Matiu isi nke 3. Mana mgbe ahụ Jọn Baptist bịara na-ekwusa n'ọzara nke Judia sị, “Chegharịanụ, n'ihi na alaeze eluigwe dị nso.” N'ihi na nwoke a bụ onye e kwuru okwu banyere ya site n'ọnụ Aịzaya onye amụma sị, “Olu otu onye na-eti mkpu n'ọzara sị, dozienụ ụzọ Onyenwe anyị, meenụ okporo ụzọ ya ka ha guzozie.” Ma Jọn n'onwe ya yiri uwe oyiyi ya nke ajị ịnyịnya ibu, keekwa akpụkpọ okike n'ukwu ya. Nri ya bụkwa igurube na mmanụ aṅụ nke ọhịa. Mgbe ahụ Jerusalem na Judia niile na ala niile dị Jọdan gburugburu kpukwuru ya. Ọ na-emekwa ha baptizim n'osimiri Jọdan. Ha na-ekwupụta mmehie ha niile. Ma mgbe ọ hụrụ ọtụtụ mmadụ n'ime ndị Farisii na ndị Sadusii ka ha na-abịa mmiri chukwu ya, ọ sịrị ha, “Unu ụmụ nke ajụala, onye gosiri unu ka unu gbanarị iwe gaje ịbịa? Ya mere, mịanụ mkpụrụ kwesịrị nchegharị unu. Unu echekwala ikwu n'ime onwe unu sị, ‘Anyị nwere Ebraham na nna.’ N'ihi na asị m unu na Chineke pụrụ ime ka ụmụ tolite Abraham site na nkume ndị a. Ma ọbụna ugbu a na-atụkwasị anya ike na mgbọrọgwụ osisi niile. Ya mere, osisi ọbụla nke na-amịghị mkpụrụ ọma a ga-egbutu ya, tụbakwa ya n'ime ọkụ. Mụ onwe m ji mmiri mee unu baptizim, n'ezie ka unu wee chegharịa. Ma onye nke na-abịa n'azụ m ka m ike, onye m na-apụghị ịchị akpụkpọ ụkwụ ya. Onye ahụ ga-eji mmụọ nsọ na ọkụ mee unu baptizim. Onye ihe ịfụcha ọka ya dị n'aka ya, ọ ga-afụchapụkwa ebe nzocha ọka ya nke ọma. Ọ ga-ekpokọtakwa ọka ya n'ọba ya. Ma ọ ga-eji ọkụ a na-apụghị imenyụ emenyụ rechapụ mgbọgbọ ya.” Mgbe ahụ Jizọs siri na Galili bịarute Jọdan jekwuru Jọn ka o wee mee ya baptizim. Ma mgbe Jọn chọrọ igbochi ya, sị, “Ọ dị mụ onwe m mkpa ka i mee m baptizim, gị onwe gị na-abịakwutekwa m?” Ma Jizọs zara ya sị, “Kwere m ugbu a, n'ihi na otu a ka o kwesịrị anyị imezu ezi omume niile.” Mgbe ahụ o kwere ya. Ma mgbe e mere Jizọs mmiri chukwu, ozugbo o si na mmiri rigote, ma lee, e meghere eluigwe nye ya, o wee hụ mmụọ nke Chineke ka ọ na-efeda dịka nduru na-ebekwasịkwa ya. Ma lee, olu sitere n'eluigwe sị, “Onye a bụ ọkpara m hụrụ n'anya, onye ihe ya dị m ezi mma.”